obi agbawago m chai when okunu idea na no kwa genocide na kana communities na Biafra land now okunu dia we okwa pure genocide now kana communities na Biafra land now him chọrọ ịjụ now ebe ka ndị ahụ na condemn Samine at that time now with the cause of insecurity ebe ka ndị ahụ nọ na-akpọ m na Samine Nigerian agent ebe ka ha nọ now are they still talking now kita na communities pure genocide now na Biafra land no bla labugo I me po no se ka nkwu okwu una se kuno silence anyị na se kuno shut anyị down yem chọrọ ikwu na unu a ndị a na-eyuzu ewu na iwe Biafra na ewu na iwe onye Igbo a na-eyuzu gị against to go and kill your fellow nwanne gị how you chakwa gị they will still come for your head buru ya n'obi okay for na mmiri a na-achị izo this mmiri a na-achị izo oge ozi onye ukwu oge ozi onye nta agwụgo m ekwugo m ya before all na-ewu Biafran youth onye ọbụla ga onye ọbụla mee onwe ya equip kịta now defend yourself ihe ọbụla unu furu ga-eji wee defend onwe unu ebe ọbụla unu furu egburu any Biafran nwanne any community unu ga nga onwe unu together chụpagide ndị ahụ gburu nwanne gị unu achụpagidekwa ha back tipịakwa ha kọsị na ọgbakwa nkịtị ndị a ga-egbuchakwa onye ọbụla one by one Osetigo ana kpọta hero ka egbo mgbe ihe hero ga-ada onye ọbụla ebewe nsogbu adọrọ God of Biafra a ga-ekwe ka ifere wee maa ya ọ ga-eme arise wee lụọrọ anyị akụ no problem